Ana m eche na enyi m nwoke na nwunye m na o nwere ife jikọlụfa. Ofu nwoke sị bụ na ya nụrụ nwaanyị na ya nwere ezigbo enyi nwoke ya na ya na-abụ na weghọtago na nwunye mara about this guy very well. Fa na-akwụkwọ ahụ ọ sị bụ mana mgbe ọbụla na this guy na-abịa na bịa na-eli nne, ọbịa nwunye etilie nne, fa niile elie together. Ọbịa nwunye etilie nne, fa niile elie together. Ọ sị bụ kama na ọ bụrụ na fa na-agbagha mgbagha na ọ ga-akwụli nwunye, ọ bụrụ na fa na-akọ ọnụ na ọ ga-akwụli nwunye. Ịmagolo ife ọbụla ọ ga-akwụli nwunye ya na-eche na-asị ịmagolo na nwaanyị ka ọ bụ ịmagolo. Mana ọ bụrụkwa women supporting women na nke bụzi man supporting sakwarịa. Ọ sị ihe a na-eme ya na-atapụ ya anya. Onwe ka ya si baa n'ụlọ pụta ifu ha ka ha dị serious engaging on a serious conversation. Mana ọ bụrụ na ya pụtazịa na-ajụfa kedu ife na-eme na fasị eno ihe awa na-akọbụ ka aka na-akọ. Ịghọtago ihe a na-eme ya na-edi. Ọ sị bụ mana ịgbagonu na ọ dụrọ mma ịnọgide igbo mmadụ ihe edoro shọ n'ọnya ka aka ejiri eju nwunye. Mana onwego ụbọchị amalị njakịrị si ya nwaanyị a na etu enyi m nwoke si asọpọtụ ofu mbọsị kịta ime gịnị enobe enyi m nwoke afọ hapụzi agha. Ọ sị ya na nsogbu adọrọ with all pleasure. Ịmago n'ife ama na njakịrị you can tell. Ọ sị m ikekwula ọtọ gwa ya. Ọ sị m ụlọ na birthday nwunye etu ka enyi nwoke ga na-epushe ihe a ga-eme ya sigodu na enwere gosi ka ya sọpọtụ onye magolu ya meelu nwaanyị ezi birthday na ọ deserve ya. Ọ sị m na ya does uncomfortable with this na ya dọrọzi comfortable because of etu o si eme a na-ekwukwo na-eme mmụọ. Ọ sị m nwunye mụọ nwa na ihe this guy ya apakọ wee bịa ya na nyanwa bụ nwoke ama ngosizili nwunye ife ọ na-apakọ were abịa. Ọ sị m ya na-etakwa ihe nke anya until one day ya wee jesie na-abata o wee bụrụ na enyi ya nwoke nọ na bie nwunye etilie nne ọ na-eli. Ọ sị bụ na ọ na-elili nne elili befa na ọ bụrụ nyanwa bụ the problem. N'ife bụ the problem bụ number one na enyi ya nwoke agwara ya na ọ na-abịa bie. Number two na nwunye agwara ya na enyi ya nwoke bịara. Number three na time ya ji wee bata wee kwudo enyi ya nwoke na nwunye ebe enyi ya nwoke na-eli nne na ọ bụrụ time ya ji anata ọlụ na ọ n'etiti efifie na-abụ ya nọgide nọ ịkpagolo arụgbu ahụ ṅala ya na-efili na arụ adụrụ ya nọgide sị mba n'ihe abụrụ ihe a ga-eme ka anabaje zuo ike for today. Ọ sị bụ ọkwa na nne ya ka a jesiela bata na nnekwa enyi ya nwoke ka ọ nọ wee na-eli ezigbote ofe onugbu nwunye esi. Ọ sị bụ nne na day before yesterday bọsị fotelu bọsị ya na-akọla anyị ife a na nwunye esi na a ga-esi ofe onugbu ya si ya mba na ya chọrọ ofe onugbu na-erigo ofe onugbu rinne na ya chọrọ ofe ọnụnọ si ome insist. Ha kpenye ọsị m ike kwụrụ ọtọ gwenya si ya nsogbu adọrọ kichin nke gị ihe niile nke gị nkesa ọlụ gị sie. Ya ka ya batara o wee bụrụ na enyi nwoke nọ bie wee na-afọli ofe onugbu anụ n'ife ụdị anụ nwunye duru n'ofe onugbu a anụ ọ na-enye fana abụ ma ọ bụrụ na enyi nwoke bịa ka fana abụ taa ka ọ dụọlụ this guy sọsịa. Ọ sị m nne n'ike kwụọlụ ọtọ gwa ya na adụ shocked ya webata wesi ya nwoke kezivi na-emebe m igwe asama na ị na-abịa. Ọ sị ya na ọka o si wee do na ya bata ọ bụrụ na nwaanyị na-esikwa ofe ịmagolo ofe na-ekpo ya sị ka ya rigodi nne ya lisie nne ka akpọ ya ịmagolo. Ọ sị m in fact na ọ maalụ dat na ya dịrọ happy and na ịfụ nwunye kụnwụọ ịfụkwa the guy kụnwụọ ọ dịpụtara n'okiliki etu o si alịpụta ọkwa ịghọtago. Ọ sị m nne n'ike kwụọlụ ọtọ gwa ya na ya mụrụ ife a ga-eme na ife gwụlia ike bụ na o nwere ọzọkwa ka nwunye esisi ya na-enyi nwoke bịakwara na ya chọọ ka ya tirie nri ka onye chele ka ịbata ma ọ gwa gị wee bịaba ama m ịghọtala ụdị ife anwa o nwere ka o si wee gwa anya ịghọta ndị enyi nwoke akpọ ọkwụye n'ike kwụọlụ ọtọ gwa ya n'ọnya ka ya ji wee na-asị mba n'ife dị na nwakpa eke bụrụ ọnụ ya kwesị ka amalife ndị mmadụ lụ n'ihe a na-eche bụ na ya ga-ejekwa dị ka anyị abịasị na bie afọ ịghọtago na pọsị afọ na ya ba n'ụlọ sasị ya arụ si nwunye na arụ adụrụ ya n'ọnya ka ya ji wee natabaje nnọọ dị n'ere ala dịga elibe nna elisie na-akpụ ya na ya pụtara o wee tọọ na o wee na afọ ịghọtago so ka ọ nazịla ife anwa na sinsi afọ na ya kpọbenye na fon
ọkpọ nyanwa na epikere ọsị bụ ma na ya chọrọ ịkwụ ya na ya chọrọzi ife ya bie ma ọ bụrụ na ya marọ bikos mgbe ndị ọzọ ga-abịa na ọ na-akpụ ya mana ife o jirezi wee kpụ ya ka ya marọ and ife o ji wee bịa at that odd hour ka ya nwere ike ịghọta so nwanne m kedu ife ilu kedu ihe ọ dogo ka this man mee ọnya jụọ enyi nwoke ma ya na nwunye ọ na-akwụ ka ọnya gwa enyi nwoke ya abịazina bie entirely ọnya abịazina bie without akpọghị ya ka ọnya just gba nkịtị chalụ ụdị ife dị otu a mekwa again o wee nwee ike mara ife ọ ga-eme ọ dogo ka this woman na enyi nwoke ọ na-akwụ ka ọ dogo ka ọ not just coincident na agụụ na-agụ ya ọbata ịmagolu fu nne lie nne na ọ nwere fọm ọ bụrụ na ị ga-esi ozi a nwanne m biko gwa anyị filu na comment section maka na ọ ga-enyelu nwa okenụwa aka iji gba ife ọ ga-eme ma nyekwazi alụbụ aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ